Maazị Udenta odogwu na-epe mpe, nka enyi na-achụ igwe enyi ọsọ, obere nsị na-emebi ike. Ọ bụghị ka onye la na-ede, ọ bụ ihe ọ na-eme na-ede. Udenta lụọ nwaanyị chịbaa ụkwụ n'ụlọ. Udenta jụwa isi. Udenta kobe n'akpa gị ebe aka gị ga-eru. Udenta were jụ. Ihe na-agụ Udenta adịghị n'ahịa otu nkwọ. Ọ bụrụ na ị gbaa ahịa niile dị n'ala Igbo gburugburu, isi na Eke were ruo n'Orie, ị nweghị ike ịhụ ihe na-agụ Udenta. Nke a bụ akụkọ banyere Udenta ya na ihe jere. Udenta ejighị anya ahụ ụmụ nwaanyị. Ọ bụrụ na Udenta hụ nwaanyị, Udenta nwere ike ikwete ihe ume ya ezughị, ihe ọ pụghị imenwu. Ọ maghị na otu ụbọchị na nkata ga-ekpudo onye aghụghọ. Ile anya ịhụ Udenta ka ya na ihe na-eme. N'enu Udenta n'enu ụkwụ nama ji aga Ụmụahịa. Anyị ga-ama ihe ya na ihe jere tata. Ile anya n'akụkụ, ị ga-ahụkwazị ndị nọ na-enyo Udenta. Enyi Udenta na-ele Udenta anya, na-enwere ya anya ụfụ. Ọ dị ya ka ọ ya bụrụ onye ya bụ nwata nwaanyị na-etinyere anya. Mana anyị ga-ahụ ihe ya na ihe ga-eje. Nwaanyị na-achịnyere ya ọchị. Nwata nwaanyị nke a dị egwu. Ọnụ ọchị ya nwere ike igbu mmadụ. Onye nwata nwaanyị a gburu, ọ dịghị m ka onye ahụ ọ ga-agba ọbara. Nwoke na ife. Ike gwụrụ nwoke na ife. Udenta ama afọ n'ala. Ka Udenta mara afọ n'ala, nke a apụọ n'akụkụ. Ndị o mebere ma chi ekweghị. Ọchị. Were ọchị wee gbuo Udenta. Mana enwere ihe dị n'ụwa anụnwa anyị nọ. Ọ ka mma onye mara ihe ọ ga-emenwu o kweta. Ile anya ugbu a ihu nwa okorobịa na-abịa. Obodo ọbụla tere aka nwere ndị ọ dịrị nso. Enweghị ụzọ esi aga Ọnịcha dị nso. Onye ma naanị otu ụzọ amaghị ụzọ chaa chaa. Agbaka m mbọ bụkwanụ n'ego nri. Ọgaranya si na chi. Lee anya ka ịhụ ihe ahụ na-ekweghị Udenta eme ka nwa okorobịa pụtara wee were nwayọọ nwayọọ were na-eme ya. N'ikpeazụ, onye nwata nwaanyị ga-esoro lawa bụ onye mere ihe niile a na-ekwu. Ọ bụghị onye bụ ụzọ gbaba ọsọ na-agbakarị. Igbo bụ Igbo mma mmanụ. Ọmụa bụ onye nkụzi na-akụziri na-agbaziri ndị maara akwụkwọ. Ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, dondoriko pịa aka ebe ahụ edere folo, sonye anyị ka onye ahụrụ tata ka e wee hụkwa ya echi. Anyị na-ekene ndị na-akwado anyị. Asị m ka Chukwu gọzie unu. Ndewonu.